They say that the gentle himself is back. No be small thing o. You know say some people dey ask what happened to gentle. Nobody is hearing from gentle. The guy don come outside again o, come release video wey be say e be like say that person na ekelebe wey dey work for Nigeria. Na so he come bring the man come outside o. He say because say him dey speak Igbo, say he no go kpai am, say him go leave am make him go, and him dey send message for other Igbo wey dey work for under Nigeria any police or army. No be small thing o. Now I say this one don red. He say him go leave the man, make use him 2 leg waka go talk wetin see o. My people, things are happening. As that one dey happen, they say that our brother wey dey call Nosonkwa don call all Igbos, every youth, small pikin o, make everybody rise up, support Mazi Nnamdi Kanu massively on Monday and demand for immediate release. Say him give am in full support. Things are happening. However, let's go and find out how this thing take dey happen. Welcome back to Balabas Gist, my wonderful people. Today na the first time where they come across this wonderful channel. You are highly welcome. We still dey here, they bring you update back to back as it dey hot. My wonderful people, let's quickly jump into the matter where we get for our hand today. Go know wetin dey happen for the area, because they say Kafala don burst and Yawa don cast. My people, no be small thing. They say that the gentle himself is back. Una no gentle now wey be Biafra Liberation Army commander. We be catch one road safety man that time, can't leave am. Now na police he come know. He say him go leave am because na Igbo man, say no go buy him follow Igbo. No be small thing no. However, I will leave you, make you watch the video before we come back, come continue. Go like this. Make una dey see am o, na our brother. Understand? Explain yourself. Who are you? I'm a police officer. Police officer from which state? From Anambra State. From Anambra State. Which division in Anambra? Area Command Onitsha. Area Command Onitsha. There you serve. Yes. Where did they transfer you to before you come down to Anambra? I was in Edo State. You was in Edo State. Ah. Now you have entered Biafra land. A police officer, now we have caught you. Have you seen? I just want the world to understand this. It's very simple. We are not to destroy lives. All those allegations, all those people moving around with our names, more especially gentle, collecting money from people, telling people that is gentle is inside the bush, gentle is this, gentle is that. That is not the way. The same way I release the road safety man, the same way I'm gonna release him, because he spoke Igbo. He is Igbo man, and he is my brother. I cannot kill him. But let this be a warning to you people. Withdraw yourself from police work. It can never favor you anything. For long, how long have you been in police office? 12 good years you have served as a police in Nigeria. What have you get from them? What have you get from them? Nothing, sir. You have never gotten anything from them. You see? I will release you, but be warned. Huh? I don't have much to tell you. I have to tell you, be warned. Yeah, my wonderful people, shey una don watch am, una don hear everything wey him talk for this video. No be small thing o. Abeg, make you share this video. No Igbo yaboto saya. Let's quickly jump into the next matter wey we get for our hand before we go come back and talk about wetin happen for this video. They say that our brother wey dey call Nosonkwa don call out all Igbos, everybody wey love wetin Mazi Nnamdi Kanu dey do. He say make they come outside come support am fully. He say we need Nnamdi Kanu more than any other thing. Let's watch the video before we come back and continue. Adema ụmụnne m ndị Igbo ndewonu achọrọ m iji ohere a na-anabata gị kpọmkwem n'oge ihe omume anyị Chibọ Anụ Ọzọ na-abịara gị n'ọgba ozi social media Nosonkwa nakwa YouTube Nosonkwa Chiwo Nosonkwa News Express. Tata kpọmkwem bụ Saturday, chetakwa na ụbọchị Monday ka Nnamdi Kanu a ga-amalite ikpe ya n'ụlọ ikpe Federal High Court na Abuja ya o February 26th. Ka a ga-amalite ikpe Nnamdi Kanu. Ihe a ikpe ekpechagwurula ekpecha o.
ikpe ekpechagburula ekpecharurule Supreme Court. Supreme Court enye order shila ha n'ishi bido ha the trial from the beginning. She bido ha ya n'ishi. So, Nsobano. Nsobano I ebido n'ishi. I ebido n'ishi na ade ejikwa nwa dibele mgbọrọgwụ. You know, ade eje nwa dibele mgbọrọgwụ maka akụkata akala obi egosi ndị mmụọ ebe ndụ dị mmadụ. Nke bụ eziokwu bụ na okirikiri ka ala agba ukwu ose. Ada arike n'elu. Oh yes. So we are solidly behind Nnamdi Kanu as far as iwe onye Igbo. Ịbụrụ onye Igbo ihe gbasara ndị Igbo na-emetụla ahụ, ihe gbasara ọnọdụ ala Igbo dị mma. Na ịbụ onye Igbo nwa afọ Igbo amụshiri ike. Ihe gbasara Nnamdi Kanu na ikpe a ọ na-agabiga kwesịrị ile emetụ gị ahụ. So mụnwa na onwe m on behalf of ndị Igbo niile bụ ndị kwenyeru na ana Igbo wo ana Chineke goziri agozi bụrụkwa na abụrụ Chineke ji aka ya nwee ghọtara onwe. We are solidly behind Nnamdi Kanu. Oh yes. So we are praying that Chukwu Okike Abiama ga-eme ihe o ji bụrụ Chukwu Okike Abiama n'isi Nnamdi Kanu n'agbanyeghị ikpe anụnwa ebidokwere n'isi ikpe ihe ekpechagburula ekpecha nyecha judgment. You know, even gwacha federal government ego ole ọ ga-akwụ maka mwakpo awakporo Nnamdi Kanu n'ụlọ ya gbuo ọtụtụ ndị IPOB. No, when such a rascality from the military, when do you kutego okwu ka when the reprimand, and when the caution, and when hold discipline, you know, nothing. As if you don't any ship and so bad to go. Ụwa bụkwa nke Chukwu. Ịhụrụ ụwa bụ nke Chukwu, onwedo onye nwe. Ọwụ dị president nwe, ọwụ dị ndị Supreme Court nwe, ọwụ dị ndị judge nwe, ọwụ dị police ma amị nwe, onwe dị ndị nwe ụwa bụ nke Chukwu. So ebe ọwụ n'ụwa bụ nke Chukwu, ebe ntụkwasị obi anyị n'ọwụ na Chineke. Ọ bụghị gị na mmadụ. Yes, ọ na Chukwu Okike Abiama onye nwere ike lee onye ahụ si na ya wụ ihe niile kutuo ihe just in a twinkle of an eye, pịatuo ihe napụga ya nwe ikuku just 2 seconds ọla. Na-aghọta ebe anyị na-eje na ọ dị mkpa na ịghọtalụ m, you know. So I am behind the Nnamdi Kanu, very behind. very behind, standing strong behind him, you know, standing very strong behind him. Amahụ maka go. Mana bụrụ maka mụ abụ Chinonso Banonso nkwa ọchịagha n'ikuku nke mbụ n'ala Igbo, eziokwu atụ egwu nke izizi na steeti Imo. Akwụ m Nnamdi Kanu n'azụ gidigbam kwuchie ya ike n'ikpe a amalitere ikpegharị ọzọ, you know. So onweghị ihe ụra mere anya. Ihe anyị mawo ebe Chineke dị ndụ onwekwe n'ihe ga-eme. Onwe ihe ga-eme. Nnamdi Kanu is somebody that is not ordinary human being. O nwere mission o jiri bịa. After all, mgbe Jizọs bịara n'ụwa kwa otu a ka eshiri mee ya ntameyi, ma the end of the day ya wụrụkwa a triumphant king. Oh yes. Yes. So Nnamdi Kanu is not just ordinary. Oh yes, ekwere m na nke ahụ kwechie ya ike. Ọ bụrụ na ị na-eme ihe mmụọ ị ga-aghọta ebe m na-eje. Ọ bụrụ na ị na-ahụ faa ị ga-aghọta na Nnamdi Kanu abụrụ ordinary human being. Ọ bịara with a mission. And anyị chọrọ m ikele ndị niile bụ ndị na-akwado Nnamdi Kanu na-ekperi ekpere, you know, na-ekperi ekpere jishi n'ike. Monday 26th gakwanụ n'ihu n'ikpe ekpere a. Echiwo Sunday onye ọbụla tinyela mass. Onye ọbụla tinyela mass, tinyela chọọchị, tinye na ekpere, so that ihe ebumnobi Chineke ka ndị iro nke ndị Igbo ghara imebi ebumnobi Chineke as far as ihe gbasara Nnamdi Kanu is concerned. Adịmachi Banu ọzọ nwunye pastọ ndị RCCG na Lagos ebe Habat nwe igwe nwaanyị ya na-aga ụka ka ahụrụ ebe ọ na-eme birthday, you know, na-agba egwu dị iche iche, even emecha kpọrọ Flavor.
Mechapro flavor ada yakatam, you know. Nwanyị a ụkwanụ onye kwuru na die nwanyị a onye ya na die shitere from the benevolence of Habati Nwigwe ruo church biri ego billions of naira mentamim. In fact, Habati Nwigwe was practically the lifeline of that church. The lifeline of that church, you know. So this woman cannot even postpone her birthday for 2024. This woman cannot even say, because such person na kweshibota itina church wokwana onya ibitere ego na aka aru church a nwuru, let me postpone in his honor. Let me postpone this birthday in his honor. Let me just do away with this bash, this you know, whatever occasion. Mba here. What is the lesson there? One name wala. The world moves on. Highest here back 24 hours, back 30 days, 1 month, depending on what she here one under her. At the end of the day, they will move on. Oh yes, at the end of the day, they will move on. He geja mata umuwanyi nda di ha nwuru, umuwanyi nda di ha nwuru, umuwanyi ishikpe nda. Ha na-eyikwe akwa mkpe na-arekwa nwoke ọzọ elu. He geja mata nwanyi di ya nwuru. Yes, no akwa die forever, akwa die chai nwanyi a di ya nwuru na this woman ama mbosikwa mmadụ ọzọ na ọ ga na-echegbu onwe ya n'echiche, ọ ga na-ebesa ọsọ akwa ashi. Most of them na-eyikwa akwa mkpe ari nwoke ọzọ elu. Oh yes. Even that day, ha ga-eyipu akwa mkpe, ọ nwoke ọzọ ga-arịcha ha elu, ha eyipụzi ya dị akwa mkpe. So, in this world, do the best you can. Do not do anything to impress people. Because you want to do it. Emelian each and people impress, because the more they make you make people impress, the more they will look at you and say, "Onya no makwa ihe ọ na-eme." Anyway, whatever go gi ka ị na-eri, after all, you nwere millions, you nwere billions. So we condemn nwunye pastor. We condemn it. Ọ dịghị mma. No matter what. No, after all, when they na condemn Flavor who business ko jere me. When you akpala Flavor aha. Ọ this woman postpone this birthday. Flavor ga-abịa. Ọ this woman postpone the birthday no in honor of this man who bile ha ebe 1 billion naira ha ji ro church. Flavor ga-abịa. Flavor ga-abịa, businessman ko. In aghọta, businessman ko. So when you gbasara Flavor, that woman agwa ikparare mma. Agwa gare mma. Gbanwe agba. Harima adịkwa mkpa ime ka mara na INEC ekwuole that yes, eziokwu na 2023 na ha nwere some glitches na the IREV portal ebe a na view result, you know, but anyị ma ihe INEC kwuru na court mgbe a na-ekpe ikpe presidential election a. Anyị ma the logic INEC wepụtara, anyị ma the defense INEC wetara, anyị ma whatever INEC just to prove arụrụ ala ha rụrụ. Just to prove that Arula they justified. You know? Now INEC has accepted that IREV when a malfunction on the day of the election. You know? Akushie IREV. Result to the question upload. Where's he came and upload? Result to the question upload. Because people now layer at real time. And when he came and upload, INEC Akushie. INEC Arula. INEC Ushinama. INEC Chileke de Eligwe agba mbo. Mgbe oge erube yana ndị niile wu ndị dowere Nigeria n'ọnọdụ dị otu a, Chineke ga-agba nnụ mgbọ. Unu ma otu mgbọ Chineke na-adị, unu ma otu ụta Chineke na-adị. All of you, ma ndị security agencies so, ma ndị INEC officials so, ma ndị COPA, ma ndị nara na bribe, ma ndị meneta, ma ndị mere imo domere Nigeria n'ọnọdụ dị otu a, ụta Chineke la-abịafu unu. Adị mma ndị custom regezi akpara isi 10,000, but ka m chukene gị. Abakaliki nwere custom office, Enugu nwere custom office, Anambra nwere custom office, Imo nwere custom office, Abia nwere custom office. But enwere ka ise no na rice a na-ere na Lagos 10,000, na-ere wuli na Aba, ma ere wuli na Umuahia, ma ere wuli na ụlọ ọrụ ndị custom nọ na South Eastern States, na-ere ga the same rice 10,000. They are auctioning it 10K. But also na Lagos we issue obodo Nigeria as at now until Tinubu chicha afọ.
whether you believe it or not. Lagos State is the capital city of Nigeria until Tunumba Achicha. So, ihe all ebido now from Lagos ko ebido. Now, they have started sharing contraband. But I am asking, yeah, custom no na kendem mado. Here season 4 or 5 years ago, or one maybe expire. Nda na azura is 10,000 now. Hale kwa expiring date. Nda na azu tomato, nda na azu nta, nda na azu imo from the custom. Here season hale kwa expiring date. Onwa mgbe ekere palliative rice bakara baka. Okwa the same custom. Federal government eburu rice in the custom season. Ya wuru na ihe okwa ole gbe ihe amere. 2020, right? Epidemic. Can you hear me that time? You know? Coronavirus. Yes. Cost of rice, baby. Now, rice also. Ndana rice 10,000. I can the custom. Yes, all the very cheap. They are auctioning it. But have you watched? Have you looked into the expiring date? Camera rice are the mayor. Moment expire. Mokadumma. Una rice. 30,000. 30,000. Oberego. Agnes one ma. Okay, Rucho no wala. The quick on gola bia. Kedumba ebido kewe no were. Kedumba ebido we na Anambra. That is my own concern. I'm not here like eba. My own concern wo ka na ere rice auction na Lagos. Ebido kwere we no because I'm then when the cases in over here. When the cases in Enugu, when the cases in Anambra, when the cases in Ebonyi, when the cases in Abia. Came by ebido we na southeast. Oh, kono na afia. Amakayana aba nwannem. Amuchiele that barrister. That barrister wanye Adachukwu Okafọ. Werele mma rachie ebe nwanya na abi. Si anyo mamani. Nwa nwanyị rachie were mma ri ọkụ rachie ye. You know? Amuchiele. Olote shi jidie. O ji aka asori ndo onwe. Last week ka gwara unu na federal government isi onye ọbụla jidere that woman 2 million. Onye ọbụla hụrụ that woman 2 million. Onye ọbụla agwa government ebe that woman nọ 2 million. The woman jizi aka ya fụta were aka ya hand onwe ya to police. So agala court. Ya chọ ka ebe lụọ ya. Court deny ya bail. Si burigede ya etinye na custody the police. Ka ọ nọrọtụ ebe ahụ until ekpewe ikpe. So right now Barrister Adachukwu Okafọ is in custody of the Anambra police. Njinji jiri na Ebonyi State onkwem n'izi State Ebonyi ebe otu nwaanyị dị ime second wife of the man lere di enya na ya na-eme argument shinu ụlọ elu 2-story building kwatuo ya. Some pregnant women na-enwe anger issues. Ọ bụrụ na gị na nwaanyị dị ime mekọ ihe ị ga na-ajụ ihe ọkwa nwaanyị a mma before nwaanyị dị ha n'ime body system ya change. You know, nwaanyị dị ha n'ime everything about her will change. Otu o si ahụtazi gị now will change. Otu o si eri nri will change. Ihe ndị ọ na-eri will change. Otu o si akpa agwa will change. Otu o si ekwu okwu will change. Agwa ya ga-echange, practically changing. Na aghọta ebe anyị na-eje. So nwaanyị ọbụla dị ime wee timing bomb. Iwe ha obere ihe na-akpasu ha iwe. Ahụ mgbakashi ha dị too much. So that this woman na die nọ na balcony n'ụlọ elu na-eme argument. Ọgwụla nwaanyị push o die nwaanyị ri ime o. Heavily pregnant o ọmụwala nwa amụwa o. Push o die the man eshi n'ụlọ elu dapụ. Mgbe ọ na-erule n'ala sef ọnwụwala pịajasa. You know? So what are we saying in essence? What we are saying in essence is this. Biko, ma avoid nwaanyị dị ime iwe na-ewe. Ma avoid nwaanyị dị ime iwe na-ewe because most of them dị ime iwe na-ewe is a terrible risk. Get a him argument. Finally, esom na akpọ oku ka nwuchie that Muslim cleric onye si ka egbuo nwunye Tinubu. One Muslim cleric si ka egbuo nwunye Tinubu na ọwụ an infidel. Na ọwụ a pastor of the infidel, leader in the infidel. Ya otu anyị nọ now. Anyị wụ ndị infidel. Ha nwa wụ ndị Chineke kpọrọ ọkụ. Otu anyị nọ now anyị wụ infidel. Then ndị Muslim wụ ndị Chineke kpọrọ ọkụ. Ama m na-aghọta. Gịnị kwanụ ka nwaanyị a na-ekwu? Ka this man na-ekwu. Na Muslim ticket Tinubu na Shetima na always scam. I don't understand. Gbasara anyị. Does it concern us? Because na nwunye Tinubu wụ a pastor
in Christendom na aga egbu ya egbu na agota na ebe anyị na-eje. Now agwala DSS track this man down and arrest him. Track this Muslim cleric down and arrest him. Many people have condemned the Hokur. Nigerians have condemned it, and I am condemning it. See, you this man. Ketie your mom. Camera don't about infidel. Camera mom pay these people have their in Nigeria. Don't about in the way but die infidel. But in the Shibia. Konu Kondia was American, there was a conquer. We know their history. We know their history. You know? So we want the security agencies to do their work. Very, very important. I remember kind of pick up Bambo, Iho Muma, Nichiba, no Sobialogan, no Bosi social media, no so, Pakobachita Garanile, Siriri, wherever. My people, no be smart, make sure say you share this video and also make sure say they follow this channel for more update as it dey hot, because we dey here they bring update back to back. Oh my people, you don't hear that waiting this our brother where they come on some quarter for this video. You don't even see as Gentle himself take release this man, say make him waka go in house. So I beg our owner to bring you information of things where they happen, can show you anywhere where they happen. And there we they bring the information, they come for your doorstep. Let us know what you think for inside comment section by writing down your own opinion. And I believe say everybody is watching, and we go also come talk of that or your opinion where you write for inside comment section. My people, please share this video. No forget because we see they here they bring up there. So check out our next update as it dey hot.